ha na-egbu ndị mmadụ ibe n'ime ebe a ozu ndị mmadụ juru ebe a ozu ndị mmadụ juru n'ime ebe a ozu ndị mmadụ juru n'ime ebe a egbugo ọtụtụ mmadụ a na-agbazigbo tie ọkụ akụrisigo ngwongwo niile ihe niile ọrụ apịarisigo ozugbo ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ihe onyonyo niile ị ga-ahụ ebe a bụ ihe onyonyo gbasara ozi nke anyị si na steeti Enugu wee nweta bụ ihe kpọtụrụ akpọtụ n'obodo ama dịka Ụmụọja Ụmụmba ndị Agụ nke nọ n'ime okpuru ọchịchị Eziagụ na steeti Enugu, ebe aka ndị obodo kpara otu nwa dibịa ka ọkwanụ ka nsị otu nwoke kpọrọ onwe ya nwa dibịa onye nke ji na ya bụ dibịa wee na-ekpuchi onwe ya wee na-anapụ ọtụtụ ndị mmadụ ndụ ha na ya bụ obodo. Kedu ihe mere ebe ahụ? Dịka ya bụ akụkọ anyị nwetara esiri wee kọwaa, nwa ikorobịa ị na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a onye nke ha kọwara dịka Ezeani ka Ezeala ihe a na-akpọ ya bụ aha ọ na-aza, na ọ na-arụ dibịa. Ha sị na ọ nọbụ ala bekee wee nọgide wee lọta ụlọ wee sị na dibịa amaala ya wee malite rụwa dibịa wee chịkọta ndị okenye niile ndị na-emebu ọdịnala na ya bụ obodo, chịkọta ha niile isi na-akpọrọ ha oriri mgbe ọbụla egbupụrụ ha anụ, egbuchi ewu, egbuo ebule, ya zụọ mmanya na o megide ihe ahụ niile wee chịkọrọ ha bụ ndị okenye niile na-eme ọdịnala n'obodo ahụ wee wunye ha n'okpuru aka ya, nke bụ na ihe ọbụla o kwuru ha na-aza ya eyi nke ọbụla ihe ọbụla o kwughara na asị na Ezeala ekwugo na onwe ezi mgbagha, o wee na-emezi ihe sọrọ ya. Kedụzi ka a sị na iko ya bụ nwoke si wee juo? A sị na o nwere mmadụ abụọ ndị ọ na-akwụ ụgwọ ndị na-aga atọtara ya mmadụ, ewee sị na ha pụọ nke ha pụrụ mkpụrụ ụbọchị ole na ole gara aga wee nwee otu nwata nwoke onye nke adịkasị na afọ 13 13 years ka ya bụ nwata nwoke dị, onye nke ha hụrụ wee tọrọ ya. Kedu ka esi wee tọrọ ya bụ nwata nwoke? Mmadụ abụọ ahụ ndị na-aga ya bụ ọrụ ịtọtara ya mmadụ bụ ụgbọ ọgbatumtum, ha wee sị na ya bụ ụgbọ ọgbatumtum na ọ nyụrụ ọkụ. Ha wee rịọ ya bụ nwata nwoke ka ya biko ya nyere ha aka, ya kwaturu ha ya bụ ụgbọ ọgbatumtum aka. Nwata nwoke abịanụ ka ọ kwa ụgbọ ọgbatumtum aka, ha wee nwụrụ ya wee donye na ya bụ ụgbọ ọgbatumtum wee buru ya ripụ. Ndị mmadụ ahụkwana ihe mere wee chụwa ha ọsọ. O nwere ụzọ a sị na ha gbara wee gbagharịa ndị ahụ anya wee gaa soro ụzọ ọzọ wee buru ya bụ nwata si n'ụzọ azụ ụlọ wee bubata ya na ụlọ ya bụ nwa dibịa wee tụbanye ya n'otu olulu ebe ha kọwara na ha na-atụnye na ya bụ onye dibịa na-atụnye ndị mmadụ, ma ndị nwụrụ anwụ nọcha ebe ahụ, ma ndị ozu ha recharala ere ọ bụrụ ọkpụkpụ wụsara ebe ahụ. Ha wee sịkwanụ na ya bụ nwata nọzi ebe ahụ wee na-eme mkpọtụ. Onwe otu nwoke onye nọ asị na ọ na-egbu osisi, amaghị m ka ọ dọọ ma ka ọ na-awa, mana dịka ya bụ ozi si wee kọwa na ya bụ nwoke na ọ na-agafe n'azụ n'akụkụ ebe ahụ, o wee na-anụ ebe nwata na-eme mkpọtụ, o wee na-etinye anya ka ọ mara ihe na-eme ebe ahụ. Ka ihe na-eme ebe ahụ, asị na ya bụ Ezeani onye nwe ụlọ ahụ, onye nke a na-atọtọrọ mmadụ, asị ya jewe na onwe ihe na-eme ebe ahụ, na ọ ga-abụ eyi bụ nke ụfọdụ ndị Anambra na-akpọ ewi, mana ihe anyị na-akpọ ya na Enugu bụ eyi. Wee sị na ya bụ nwoke onye nke nụrụ mkpọtụ ahụ asị mba, emegide ihe ahụ ma m ka a sị na o sizi wee banyezie ebe ahụ n'ike nke aka ya wee hụ na nwata bụ ihe nọ ebe ahụ. O wee tiwezie mkpu, ndị obodo wee gbakọwazịa ya bụ Ezeala a na-ekwu okwu ya, wee gbaa ọsọ. Ndị obodo ahụ wee napụta ya bụ nwata nwoke wee gbuwezie olulu dịka olulu nsị nke ama dịka sokewe pit n'olu bekee nke nọ n'ụlọ ahụ. O wee bụrụ ebe atụkọnyerela ozu ọtụtụ ndị mmadụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa na obodo Ụmụọja Ụmụmba ndị Agụ nke nọ n'ime okpuru ọchịchị Eziagụ na steeti Enugu. Ya mere a sịla na Solex sị
kama lere onyonyo ya. Taa bụ 26 of May. Ebe a bụ okwukwere mmadụ ọtị ya ebe a. A na-achọ na ekwukwe mmadụ n'ugwu Ambara na-ekwekwe n'ugwu ose. Anyị maka na enwere klorum na be anyị. Ọwa ngere ahụ okwu ebe lafụtara taa. Wazị ngere ebe gwa alụ. Bịa lafụtara ha. No, no, what do you evidence? What do you as a cheer, Anything money, I need a facing money. I've got money from the other side. I found the money. Anak bang Sinda no di round. Ana na ba no yana. Yo be cheku be eba. Ala be na edit more strength eba. okay, how never have to cook all money. I see go ga. Mba nke ejugo. Ebe shi kwa mmadụ nọ na. Ebe aka ka bụ nwa ka ebi ebe. Ebe aka ka bụ go ezi problem. Yes. Ebe aka tụrụ nwa ebe aka shi go ya. Nke a nọ nka. Ike ejugo. What's all you to come very good? I'm not going to go high of study. Yana no kaguri chaya na. No, you can't buy idea about no you patchy off here. You have not every share.
Não, cara, dá um nó em cá. Não, quer tirar a gente. Nem que flecha, nem que flecha. Tá bom, vou tornar o monte já. Não, mas vida não. Mas como é nem de treva. Não boa, e boa não nesse jeito. Ah, é a beia na. Não boa aí. Eu tudo que tu quer te. Kukwana na agba gị ọkụ ozugbo abandalize go the place. Ana abandalize ya. Oga shift back. Maka tank egwu. Wewe shi na shoot tapia o. Oyo bu na boost ebe ahụ tank dey flow kwen ha. Kwato ọgọndọrọ. Yo da alụ n'ụlọ elu. A na-agbazigbo tie ọkụ. Akụrịsigo ngwongwo niile ihe niile ọrụ apịarịsigo ozugbo. So moto ya ka etiri ọkụ na. So the other boy a na-aja ka ajọba ya ajụjụ ọnụ. Okay, we go live. But Kenza, you dey play the show. All for them live. But you dey play the show live, call them play now. Nezano na-ekwu ụmụazị egbu na be ezano bai na ụmụazị bụ na-ekwuru okwutekwa ụmụazị ogbuo ya arụsịa nọ ntabi ike ojuru ndị onye ha okwutere ntanụ ndị ọ na-ese ndị na-eje ekwutere ụmụaka n'ụzọ nwoke na ụwa na-ejikwere ha njem akwụ ụmụbọyị si na-ebuga shina meshin ihe emebi debụshiribo yere ha aka pushu the boy yere aka na ha nwụrụ the boy evuru gbanụ agende tinde mkpu achụwana ha gbara gbaghere ụzọ be eze anyị jeshi ụzọ mpọ baya wee baa vuru the boy tia na okukuru agwụ n'azụ ụlọ a na-awụ ya ndị ogburu wee kakwa nka na ozikwe John nwa Peter ka ọ gịnị bụ na azado ụmụọdụ a na-awụ oshi binye gahetene na azụ ebe a na-anụ mkpọtụ obere nwa so ọ na-achọ ka ọ mara ihe na-eme eze a nọrọ ebe ahụ a distract ya sha na ọdụ ka eyi sha na ọwụghị na-eme dịbanụ ọ kachaghị obu wee shie ọwụ na wee drag ya otu ya wee bazie azụ ebe ahụ wee mepee dị ebe ekpuchiri ya wee fụ na obere nwa na ebe ahụ plus ndị wugoro awụ ọkpụkpụ ka nka iti okpokoro isi ụmụazị so mgbe ọ fụ na ọfụgoriti na eze a na-agbazi ọsọ so ebe a bee ka a nọ n'abalị a eji ndegwo ndị uhie maka ndị uhie gbafuru zo ma eji ndegwo ndị uhie ndị yawa gbago ọsọ ndị mbọ esi jizi iwe mebi ihe be na be ya ọkụ dịkwa ova ezigbo ọkụ dị ova na akwa ikirichala nke ahụ ma gechaa ozi so ya. Mgbe anyị hụchara ihe onyonyo a anyị wee na-ajụ kedu ka esi wee jedebe na ya bụ ihe wee mechaa na-achọpụta na aka ha bụ ndị obodo mechara wee kpara otu onye n'ime ndị ahụ na-aga atọtara ya bụ onye dibịa ama dịka Eze-Ani mmadụ. Maka ndị na-amaghị ya bụ Eze-Ani, maka mụ onwe m amabughịkwa m onye ọ bụ, mana ọ ka ya bụ ihe mere ka ebidoziri na-egosi m ma foto ya ma Facebook ya ka anyị burugodo ụzọ nyụọ anya na otu n'ime ụfọdụ ihe onyonyo m hụrụ na Facebook ya bụ ihe ị na-ahụ ebe a ka anyị nyụọ anya na otu n'ime ihe onyonyo bụ nke m hụrụ ebe ahụ nke gosiri ebe ọ gara mmemme wee na-eme ihe ego wee na-agha ego na-efe ego ka anyị nyụọ anya n'ihe onyonyo nke ahụ anyị tinyechazi anya na ya anyị nyụọzi anya n'ihe onyonyo nke ha zipụtara bụ mgbe aka kpaziri otu onye n'ime ndị na-arụrụ ya bụ Ezekudele ọrụ ka m pụtakwanụ. Fight
ọzọ mmadụ kwuru n'eziokwu ebe anyị tukwuchi awa ọ na-etekwa eri ego ka nze milion ọ nwere ndị bụ ike SS Power Interboskiba host Kabu Kaba Gatuka Gatusa ị ga na-atụ anya aka nkụ ide show Ibo gide ego ofu otu bọ na-eje m ka mmanụ moto na n'ụzọ Nsụka etekekwa ejidego ya na editin ejidego ya na ya ebe a ha na-egbu ndị mmadụ ibe n'ime ebe a ozu ndị mmadụ juru ebe a ozu ndị mmadụ juru n'ime ebe a egbugo ọtụtụ mmadụ ihe obere nwa ka eji ihe a obere nwata etinye ọ na-eji ya lụọ ọrụ achị iji wee lụọ ọrụ n'ụmụ ọjọ ụmụ mba ndị agụ eze agụ ndị Enugu steeti ka ihe a na-eme ofu ya bịa lee ya ebe a onye bịa na-emete ha na-egbu ndị mmadụ Capture him very well. Don't video anybody. Just video him very well. You understand? So, meche ihe oyi ụwa m, meche ihe niile. You understand? So, ihe foziri nụ ka ewe ike mere m ihe mmiri. So, and mgbe ụbọchị eke ka eji eme. So, now mụ na onwe m na-eche ka emechere m ihe niile. So, that now o nwere ihe a na-eguzo ebe a. You understand? So, mụ na onwe m amakwa na ihe eji eguzo those things. Kama na ịma na onye bịara nọ ọhụrụ ozi ka a na-edi ya. So, asị m protect ya ebe a. Ka onye si gị protect ya. You understand? ka so ne protect is ebe a. Ihu akwa ka m yi. Mechon, kero ya hibla tuna kwa. Koye di egi ya, koye bi ya. Ka fo ya. Oye mere. Koye di egi ya. Oga, the one to me na ba dem ko fi o. Ka na ukubo ya. Ana sigi ma di shebu na ukubo. Na mu nere ba o ya wona biara no na na gị gbuo ya ihe mmadụ ewe eze kedu onye na-akịta n'ụzọ kịta n'ụzọ ebe a na ebe ahụ paaki bishiri ọgụ akwa nwatakịrị n'ụkwụta ọlọgụ a masịgbu na mechọnụ chọtọ gụwa kwa mmadụ n'ụkwụta kịta na ọga mmalachi ọbara otu isi lachi ọbara mmalachi ya na emaghị ọfụma mma awụfụ iwu eziokwu ka nche na-ahụbu m ebe a ana m ana ebe a 247
ha dị abụọ wee gaa ihe ahụ onye nke ọzọ bụ Chibụzọ you understand oke na Chibụzọ oke a bụ onye ebe oke ahụ ha nwe ka duka onye atinka ọdụka onye ojii ọdụka onye ojii Chibụzọ duka onye amatacha amụ ya mụ fesi ha yes mma ama ya but ama m ebe a na-azụ oke anụ anyị na-ekwu ọ na onye ojii ka ọ bụ ọ na-eji machine lead bịa o were alụ nke na-egbu ogbu ịmacha ka ha memba gịnị ọkwa ịhụla nke ahụ mgbe nke a mechara ka chi foro ụtụtụ ya aka ndị ọrụ nchekwa ya bụ obodo gbakwara otu onye ọzọ n'ime ndị ahụ ndị a chụrụ ọsọ mgbe ha gara ịtọtara ya bụ onye dibịa mmadụ aka ndị obodo ahụ kpakwara ya bụ nwa amadi ka enyo anya n'ihe onyonyo nke ahụ ma nụ ihe ọ zara ka ha si wee na-arụ ya bụ ọrụ mgbe ha bụ ndị obodo gbara ya ajụjụ ọnụ ka m pụtakwanụ onye ka ahụ ejide n'abalị onye ka asịsị enye aka ahụ na machine wee na-anọbịa onye ahụ onye akara obi ime akwa otu a ndị ọgwụ dị involved mere agbakwa ma bịa maka na mbịakwa nọrọ otu a hold on Igbo onye ebe onye ebe Udi ndị a nọ n'ime pit ahụ are you aware na ha nọbụ n'ime that pit? Excuse me. Bros, excuse me. President is talking. Ndị ahụ nọ n'ime pit ahụ they are aware na ndị ahụ nọ n'ime that pit. Onye nke nwoke ahụ ịdị aware na ebutere ya ebe a. Nke nwaanyị ahụ kwana gị nwa ka i butere nke ahụ kedu onye bụ onye ahụ enyi gị nwaanyị okay now kedu ihe tiziri unu na this condition now otu a kịta all this thing have been going understand kedu ihe unu meziri nke buteziri ọnọdụ gị atata onye nke ọzọ alụ n'abalị ụnyaahụ eze si na-aga mụta obere nwa virgin girl onye ka ahụ si ka anyị jee ebe ụlọ ezumezi ụlọ ezumezi na gwarata ọfụ obere nwa ya bịa asụrụ ọmụta ya tazede gba ebe mgbago sizi azụ ụlọ ebata sizi onye sekuriti n'ọhịa nke bụ na ya na onye sekuriti chidere ahụ sef afụ ya n'obi onye sekuriti karịa jezie na mgbago jee kpọọ ndị sekuriti ndị ọzọ sekuriti ndị ọzọ ebe a ka etinye onyinye ọma ọsịsọ si ya ndị bọị ndị a na-achọ ime escape na amara ọmụmụ ndị bọị ga-emegide emegide si tọkasị na ebe asị kedu mgbe ihe a bidoro mebe how long like how many years okay mgbe o bidoro mee foundation that new building so ọ na-emezi the thing na onye o tiri ebe ahụ ọkọva ya edobezi ya arụsị n'elu ya nke onye ahụ arụbazi ọrụ asị the pray the show ndewo iji nọmba PG Natch no ọ dị n'akwụkwọ m ma chọta President General Natch yes kpọọ PG obodo ha ị na-aghọta then PG Natch ga-abịa ka ha nwee ike wee recover ozu adị ya nwaanyị ọzọ ya Natch dị ya ọ na-ekwu na the woman bụ ya Natch then PG akpọrọzi ụmụnne ya bịa ka ha nwee ike fụ ihe nwa nwoke ọrụ nwa nwoke nọ so ị na-ede ka eme ka dị kọntaktị ka ụmụnne ya bịa ka hapụ ịbụ na na-eme ya na nzuzo ịnụgo nwaanyị ịnụbe nwaanyị were jide enyi nwaanyị nke ị nwere enwe je tụnye n'ime ebe na-egbu mmadụ Jesus Christ ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ụfọdụ ga na-asị kedu ihe mere anyị ji wee mechie ụfọdụ akụkụ ya bụ ihe onyonyo emechi ma ebe ha kwesịrị ịhụta iru ya bụ nwa amadi nke ọma ihe mere ji mechie akụkụ ahụ emechi bụ maka na akụrụ ya ihe nke ukwuu ọbara agbala ya n'ahụ o nwekwara na ụfọdụ akụkụ ebe mbepụrụ ebepụ
bụ ebe na-agaghị apụtanwu n'iru akwụkwọ otu a. Mana ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị na ọbara niile juru ya, ma ndị nke ọzọ ebe e gosiri ime olulu ahụ akụkara, aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo nke ọ ga-abụ ịkụ aka obuba gị ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo. Ikirichakwanụ ya, ọ bụ na WhatsApp ka ị nọ wee kirie ya, ọ bụ na Telegram, ị pịara m folo ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ndị dị otu ahụ ndị anyị na-anaghị ewepụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa otu a, bụ ebe ahụ ka anyị na-etinye ya. Ụmụnne m, ọ bụghịkwa na obere ihe o, ọ bụghị na obere ihe, mana ihe mma bụ onye ọbụla gbadokwa anya, onye ọbụla gbadokwa anya. Maka gịnị? Agaghị m asịnụ na ọ bụ na nke a bụ aka ọrụ go back to root, maka na ọ bụghị sọsọ ya bụ nwa amadi bụ ihe lachiri na root. Nke ahụ bụ nke nna anaghị ekwenye ụfọdụ oge, ma ndị mmadụ na-ebu ihe ọjọọ niile na-eme ugbu a ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị ọdịnala ma ọkwanụ ndị kpọrọ onwe ha ndị dibịa na-eme, wee na-ekosa n'isi ndị niile na-eme ọdịnala. Ana m ekwu ya mgbe ọbụla si na esoghị m na ndị ga-eji maka na otu onye ọdịnala ma ọ maka na ndị ọdịnala ole na ole mere ihe ọjọọ wee sị na ndị ọdịnala niile bụ ndị ọjọọ, ma ọkwa na ijiri maka na ndị ụka ole na ole ma ọkwa na ndị ụkọchukwu ole na ole mere ihe ọjọọ wee sịsị na ndị ụka niile bụ ndị ọjọọ. Esoghị m na ụdị ndị nke ahụ. Mana ihe m na-ekwukwa bụ onye ọbụla na-agakwa na be dibịa dịka onye na-eme ọdịnala, mara ụdị dibịa ị na-aga na be ya. Onye ọbụla dibịa na-arụrụ ọrụ, marakwa ụdị ọrụ dibịa ahụ na-arụrụ gị. Marakwa mgbe ị sirila na nke bụ ọdịnala banyewe n'ihe ọzọ, mara mgbe esirila na nke bụ ọdịnala duru gị banyewe n'ihe ọzọ. Maka na amara m ụfọdụ ndị okenye n'obodo m mgbe m na-etolite etolite n'ime omenala, o nweghị onye n'ime ha eji ọgwụ ego wee mara. Imirikiti n'ime ha so dị na ndị kacha akwụwa aka ha ọtọ ma abata n'obodo. Mana ndị nke a niile jizi aha ya bụ ọdịnala wee na-emetọkọ ihe ọjọọ dị iche iche na arụ dị iche iche. Amaghị m ebe nke ahụ si wee pụta. Ma ihe mekwara na nji wee tinye ihe onyonyo nke ahụ anyị kiriri ebe ọ na-efe ego na mmemme bụ maka na ụfọdụ oge ọkwanụ ihe a na-egosicha n'iru akwụkwọ efere mba ụwa, ihe a niile a na-egosicha ma na Facebook ma na Instagram, bụ ihe na-eme ọtụtụ ndị mmadụ a na-asịzi ma ọkwanụ na-ahụtazi ụzọ ahụ na ọ dịkwa ka isowe onye a ga-akara m mma, ọ dịkwa ka imewe ụdị nke onye a na-eme ga-akara m mma. Mana onye ahụ ị na-asị na ọ dịka isowe ya ga-akara gị mma, ị maghị nke ọ na-eme n'azụ ụlọ, ị maghị nke ọ na-eme na nzuzo. O wee bụrụkwa ihe o ji wee dị njọ mmadụ ikpe si Chineke mee ya ka ya dịrị ka onye a ma ọkwanụ ka ya bụrụ onye a, maka na onye ahụ ị na-ekpe ka eme gị ka ị bụrụ, ị maghị ihe ọ na-eme na nzuzo. Ọ ga-abụkwa ihe dị ezigbo mkpa n'oge dịka oge a n'aka na-achị steeti Enugu bụ Gọvanọ Peter Mbah na ndị gọọmenti ya ga-amalite tinyewe anya n'ụfọdụ ihe gbasara ndị dibịa niile a na-emepecha ụlọ ọgwụ ebe niile na ndị ụkọchukwu a niile na-emepecha ụmụ kịrịkịrị ụlọ ụka ebe niile. Maka na ihe na-eme na steeti Anambra kamgbe afọ ole na ole gara aga dịka ọ na steeti Enugu ka ọ ga-amalite mewe ugbu a ma ọ bụrụ na anya ndị gọọmenti abaghị ebe ahụ. Ọ dị mma ka njedebegodi ebe a, gị onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, deere ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo nwụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.